From her. Call it. Action. Come go this up. Mash go go. 200 million issue. Udu na-eti. Ana m efe kasị. Ama m onye bụ nụnụ. Ya ka m ji wee na-anabata gị n'ụwa m. Ana ị gaghị ebe akwa arịrị. Amakwa m na ị gaghị ebe akwa arịrị. Otu a nsị anabata gị. Action. Udu ego na-atakasị. Amarụ m onye bụ nụnụnụnụ. Ọ ya ka m ji were obi m niile na-anabata gị n'ụwa m. Amaara m na ị gaghị na-anabata gị n'ụwa m. Watch me. Na-anabata gị n'ụwa m. Amakwara m. Take it that way. Amakwa m na ịma mba alele n'ije mụ na ya. Still. Ka obere gị ọsọ. Still go. Action. Udu ego na-atakasị atakasị. Ana m efe. Amaara m onye bụ nụnụ. Ọ ya ka m ji wee na-anabata gị n'ụwa m. Amaara m ọfụma na ị gaghị ebe alịlị. Ana m ayị ala. Mụnwa ọzọ onye gbuwara isi ga-enwe nwa na-apụ ọkụ nwa ụdị asaa bụ otu a n'ebe alịlị. Ka m gwara izu. Ekwukwe ka eziokwu. Ụta adịrị ọrụ. Ọkwa nwa ka a na-akpọ ọkụ. Ọkụ na-achawa achawa. M na-achalikwa achali. Ọkwa uche gị dị ya o. Ego kedu ife ga-eme na mama ndakpu n'ite ọkụ a? Nke nwere n'ife mgbagbu ji achọ ife. Chọbịa. Give it to me. Give me that light. No. I'm go see go no law ebe ga no na. You dey do like person wey cherubim and seraphim people. Call it. Speak it up. Action. Can go kiss you. Nwere ife ga-eme ka nrali ịdakwu ite ọkụ a. Ya ka ndị nzukọ gị ọnụ ụlọ nke ebe ike dị n'ebe ike na-anọ. Udu, ọkwa na-ekwuzi ụta. Ụlọ nke m kwa. Eche m na mụ na gị ga-eje chawasị ya onwe anyị ka ncha gị ka nye gị. It's through her neck.